Maazị Ezeoke na-ekwu. Dịka onye ọbụla, dịka unu niile, ndị niile nọ na WhatsApp si wee fugo, unu ga-ahụgo ya bụ ihe onyonyo gbasara nwanne anyị nwoke nke nọ na Pakistan, nke a nọ na-akụ ihe. Ọtụtụ n'ime unu kpọtere m n'ụla n'ụtụtụ taa, mana mụ afụghị ya ụnyaahụ, wee na-asị maazị biko gbasaa ihe onyonyo anụnwa, tinye ya na YouTube. Mụnwa sị na m agaghị etinye na YouTube maka na ya bụ ihe a na-akụ o violate YouTube guidelines in terms of violence. Mana ya bụ ihe mwute. Mana ọ bụghị ka m bịara ikwu. Ihe m bịara ikwu anyị na mgbede a bụ na enwere good news. Good news na ebe a bụ na ya bụ onye arapụgo ya. Ndị akwa ukwu aka m dị n'elu, ekene m ọnụ. O nwere ihe dịka ọnụrụ ube nwanne. Ndị akwa ukwu wee mee ihe ahụ eji wee malụ ndị Igbo, wee nụ na nwanne ha nọ na mkpa. O nweghị onye jụba anụ kedu ka o si ilu Pakistan, kedu ka o si wee mee nke ndị akwa ukwu wee gbakọọ ọnụ wee fụ na nwanne ha nwoke na-arapụrụ ya. Anụrụ m na ebugo ya juu n'ọgwụ, na eteritibego ya, and na ọ bụ na ụgbọelu bido gbaba na o nwee ike ịnata. Ndị akwa ukwu ekene m ụnụ. Enwebe ihe ahụ anyị na-ekwu. O nwere ihe dịka Igbo. O nwere ihe dịka Igbo. Ana m agwa ụnụ, onye ọbụla na-asị gị na Igbo afụrụ onwe ha n'anya, Igbo don't love themselves, gwa ha na-asị ọkụ. Maka na osisi adabulu. Ndị Igbo bụ ndị nwere uche. Ndị Igbo bụ ndị nwere obi nwanne. N'elu kịta nwanne anyị nwoke abụrụgo onye arapụ. Ịma na anọ na-agwa ya si na ọ bụ na olu July 10th na ọ bụ na ewetara ya bụ ego na ha ga-egbu ya. Mana n'ezianụ ka ndị akwa ukwu si wee gbakọọ ọnụ, nnukwu azụ kpata nnukwu nkụ, obere azụ kpata obere nkụ, ha wee nyụkọọ ya bụ mamịrị ndị okenye si ekwu wee gbaa ụfụfụ. Akwa ukwu ewepụrụ unu m aka. Na ihe nchọ ka ngosi unu ebe a, nene unu ga-ene n'ihe onyonyo etu ndị akwa ukwu si wee gbakọta. Mana n'iji pịakọta okwu m, ofu ihe m ma agwa anyị bụ bikonu, ndị niile nọ na Naịjirịa, bikonu, ka anyị rapụkwanụ na ịchụ ego nke bata nwee echi. Ihe anyị abụghị na-eme ndị mmadụ asị na onye ji obodo oyibo ka o bute ike. Bikonu na o nwụrụkwa n'ike ha na-ebute na onye akọọlụ ihe agba n'ụzọ na ihe agba n'ụzọ eteka. Onye ọbụla nọlụ, ọ bụrụ na ị nọlụ ebe ị nọ kwụba aka gị ọtọ na-eme ihe ị kwesịrị ime, Chukwu ga-agọzi gị. Achọrọ m ime ihe onyonyo anọ n'onu oyibo ka ndị ọ gbasara anyị na ha, ka ndị agbata obi anyị ghara ịnụ ihe m na-ekwu, ka ha ghara ime ihe na-eme, maka na anyị ga-ezobe onwe anyị. Ọ gwara maka na nzobe onwe anyị ahụ merụ ka mụnwa onweghị etu si gosi ya, share ya na WhatsApp. Mụnwa since m nwetara ya, sọsọ ihe na-agbata m n'obi bụ kedu ka a ga-esi mee call, kedu ka a ga-esi mee nke a. O nwere ndị anyị na-ahapụ mụ na ha kwụsị okwu today, a na-asị oke ka akpọba embassy nọ na Pakistan. Oke, mgbe anyị kwụsịzi ka akpọ embassy, wee wetazie ozi na nwanne anyị nwoke a na-arapụgo ya. Nke a wee tọọ m wee kpọkwa ndị mụ na ha kwụsị, maka na asị na o jebere ka ala eze, ọ naba ya ka kwọrọ ya bụ eze. Wee kpọọ ha sị ha biko na akpọzina na nwanne anyị nwoke na-arapụgo ya. O wee bụrụ ya nọ, biko ndị nọ n'ụlọ, biko dododono unu ga-eweli ya nwayọ na obodo oyibo abụrụ na ịbịara ana ife niile adịleghị mma. Mba, obodo oyibo sikwa n'ike. And ndị na-emekwanụ na-azụ afịa dị agha, biko n'ụlọ ihe a bụ afọ ike. Anyway, ka ihe mma akwu sọsọ ihe mma ekwu njisi ka m mee ya bụ ihe onyonyo a n'Igbo wee kọwala anyị bụ na ọ dị mma na nwanne anyị nwoke na-arapụgo ya ka nsị ka m kọọlụ ụnụ ndị niile bụ ndị na-bịarụ ma inbox na-asị maazị nekwu ihe na-emenụ, post vidio on YouTube, nsị ha nna m nwagharị mma ha eso wee n'ebe a na-egbu nwanne m egbu, nwere ike ime ya. Mana obi bụ nsọsọ aṅụrị na nwanne anyị nwoke na-arapụgo ya. Ngwanezie na anya ka unu fụ etu ndị akwa ukwu nọ na Lagos. Unu nwe aka nne na anya ka unu sifu ka ha si wee gbakọta ọnụ, gị gekwuzie
the audio nke dozi n'ikpeazụ etu ha si wee mee ka nwanne anyị nwoke a wee pụta. Udo dịla onye ọbụla. Ngwa ka emesịa nụ. Maazị Ezeoke ife a bụ ụmụnne ndị akwụkwọ ma ndị aka ma ndị mmesipa na abụnụ na ya yọrọchi anyị ma ndị ụmụnne wete nnukwu ọgazi so wee na-agba mbọ n'ife a nọghị enwesi ọnya nwa bụkwa isi afụrụ kwaba okwu n'okwu a so nọ emekwazi ya ikenebe ya mụnwa na-ekwukwa bụkwa onye aka ma akwụkwọ ebele so anyị na-agba mbọ ka ama ka anyị esi mekere ezi ego ka ịpụtaba na anyị na-ekwugo anyị ekwugo fụdị ife melụ ọ dịrị anyị obi mma anyị wee gbata ọsọ enyemaka elele asị anyị ọmandị anyị ere ezi dị mmanụ butu help ọga anyị butu help Ogbuefi nye na anyị na anyị nọkwa ebe anyị na ndị mmụọ ugwu a na-akpọ Morus anyị na-ekwukwalụ kịta so ụfọdụ ya obi nye nwa na onwe si na ife ọbụla anyị metara n'udo na nsogbu si bido esend aka efukwuo ụmụnne onye akọsmọs onye aka ma a na-ekwe nwanne Chidi Mmodi ịmanụ na Riverside John Obiaga nke a nụ your brother Chedu onye bụ na na-azụ ofu afọ nke na Celestine nwanne nke na Amerịka ọ maka okwu ọ natara lockdown ji nọ na anachekwa mana ife niile na ka o jikwa wee bịakwa nke na Nnamdi Ajali. Igbo bụ Igbo biko nụ ụnụ mana na ka ihe a si wee bido maka na ịma na a na-emezi anyị na-enwetazi the root of the problem. Ịghọtago a na-emezi na-achọpụtazi karịta nsi wee bido according to onye ndị nwa nka na-akpọ m na phone. Ịghọtago ma from Nigeria ma from other country ndị ka na-akpọ m na phone so mụ nwere ajụfa ka ị karịta nsi wee bido because I do so much concern na this thing because this guy now bụ my blood it's like all my blood ka ọ bụ. Ịghọtago be ha dị n'azụ be anyị nwa. Ịghọtago so since m nwetara ozi a obi adịrọ m mma ọkwa na m nwa efiri oke arụ m ike mana obi adịrọzi m mma since m nwetara dị ozi I was very worried. Ịghọtago because I believe na such thing nwere ike happen. Ịghọtago so mana this guy ka this things wobido bụ na this guy nọkwara onwe na Lagos ọ nọkwara onwe na Lagos ebe ọ na-ọjọọ na struggle onwe ya na struggle onwe ka maka for his survival before bịa meetie nwunye this guy ya na nwunye this guy wee meetie n'ebe ha na-alụ ọrụ o kọwara ya maka ha na-alụ ọrụ o kọwara ya onye ọ bụ o sị na ọ bụ onye akwụkwọ o si oke na di ya bụ onye akwụkwọ befakwa so ọ gwa ya maka di ya sị na ya nwa amụrụ onye bụ na ya nwa amụrụ the person on the process ya na abụ o meetie Ịghọtago from there ka o si woo kọbazie okwu ije obodo oyibo ịmalụgoro onye na Nigeria na-asọfa na so ogwegwe ije n'obodo oyibo onye nwa amụrụ na-eji level of obodo oyibo a ka ọ kpọrọ eje ọma na ije gwa ọgwụ ego. Ịghọtago uwe kpọrọ ya uwe mere ya kwa kpọrọ jee Pakistan ruo na Pakistan ụlọ elu ndị Paki woburu ngwongwo lebe ngwongwo lechacha nọ na South Africa nọ na akịta anọ na South Africa kelele ngwongwo a na-agwaghị fa olebele chacha were ego na Nigeria wogoro moto na-agba which I have said before na afro m ya na Nigeria afro m ya na January njelu unu afro m ya ka o bu moto nsi na onye amajik ka ọ na-eme na omechakwa na ga-achọpụta ka o si wogo moto a ọ ya nwere ha so ọ bụrụ ya ndị Igbo ibe m bikonu aka na-ekwukwa na-ekwusi ike bikonu ebe onye na ya nọsi ike slapụ ihe obodo oyibo ama na Nigeria adịrọ mma mana ọ bụzi ya ka onye bụ onye si buru bịa ọsconvizo mmanụ kpọrọ onye ajụjụ were gwọrọ maka ọgwụ ka onye ji onye a bikos ọ bụ na egbu this guy egbu onwere onye ga-ama ife afọ almost 7 months eji the guy dị ha almost 7 months eziwe jide the guy dị ha almost 7 months eji na-atọcha ya uche atọ eri nri na-apịa ya na-agba egbe n'isi na-agba egbe na-akwụ ebe ọ nọ steady na-apịa ya kebụl waya na-atọcha ya since mana after the whole day Chineke wee sie tia wee mee amala fa onye opportunity o mee video call a o post o Ịghọtago mana I thank God kene dịrị Chineke ha na-ekene ụmụnne m niile n'ebe ọ bụla dị n'iche especially ndị nke nọ na Nigeria na-etifasi wee mee amala gbagharịba kpọgide igwe today Jehova eme na amala elerizigo the guy. Ịghọtago anyị akpọgido gị igwe emegido gị ife niile anyị contribute to get enough mana elerizigo the guy adịgo free ọ bụrụgo a free man
today ịghọtago release gị ịghọtago our contribution ka a na-emezi mana ele mmadụ ga-elezi ka kpọjego ya n'ọgwụ triticha ya arụ ya adịgo ya oke nyanwa adịgo mma release gị ịghọtago so kekene dịrị Chineke na Chineke mere ihe ọdụ like this imagine na ọ bụ na Chineke emere intervene onye opportunity nyanwa ime this call agaja osugbuo the guy like that ịghọtago agaja osugbuo the guy like that and I thank God for everything ndị be anyị agbagharịgo well emesịa meeting na Lagos mee everything na ọkwụzi nyanwa na onwe ya bịa ka na-abịa for the meeting nyanwa nọ n'ọsọ ọ na-agba ọsọ nwebere ya fere ya anya ịghọtago mana ọ ga anụ this thing you will never escape it ọ ya agbananị ya ka abụrụ nwezi ike ịgbafusi n'obodo anyị ịghọtago because na people believe in such kind thing ịghọtago so mana ọ Chineke ka anyị ga-enye ekene ebe o mechara mee ya ọdụ etu osu ọdụ ịghọtago biko nụ ụmụnne m ekene dịrị Chineke anyị emesigo everything na elerizi gị anyị kpọbaziri igwe ndị be anyị kpọbaziri igwe ebezie kọl ịghọtago kọnatizie enwetakwuzie ma ndị be anyị ma ndị mmụọ ahụ sef ịghọtago ọbazie ha megidozie everything ha nwa afụzie akpọzie ndị mmụọ ahụ straight video call ndị mmụọ afụkwa nwekwara onye nọkwa ebe akwa a friend nọkwa dị ya ndị mmụọ ahụ makwa ịghọtago so everything ga n'anya ya elerizigo the guy abụrụgo free somebody now ọ bụrụgo a free man ịghọtago elerizigo ndị be anyị gbara ndị be anyị atara ka ekeneka m ndị be anyị ekeneka ha ịghọtago kedu ekwu ma nwa na onwe m nsokwu na-akpụkwa ma call everything na ịghọtago anyị atara ka we have try elerizigo mana biko onye ọbụla chie isa na abụ n'anya biko onye ọbụla chie na isa na abụ n'anya biko